Ọkwa onye gaba n'ụzọ wee nyiche nso ụzọ ya na ụtawa ozuru ijiji. Mkpụrụ onye ọbụla akụrụ n'ajọ ụwa nke ya ka o ji ala mmụọ. Ọkwa ajọ mkpụrụ mere ndị nwụrụ anwụ n'anya mmiri agaghị n'anya. Hello friends, I remain your friend family chief. You call me Daniel because your body somebody. Yes, ụmụ ibe ntị ọdịgwa. Ihe nji maka ebe n'ụbọchị nke tata ka nkene nwa ka nwa arụkwu akụ n'ọkpọ. Oke osisi ụmụnnụnụ na-eberu n'elu ya. Director of Sky College and Logistics Limited. Nwanne m, asị m ihe dị gị mma dịkwa chi gị mma. Si na ihe na-eje eje na-abata abata na igbo n'ihu n'ihi ebute mma, igbo n'azụ n'ihi ebute mma. Si na ngwa ije eko aga akọ gị. Obere gbuo ga-egbu onwe. Ịma asị na anaghị eri onyinye nwata rikwe nkọchi ya. Asị m na ọ ya adịrị gị na mma. Ụmụ ibe, ihe nji maka ebe n'ụbọchị nke tata si n'oge anyị nọ n'ime ewu oge onye agha na nwanne ya. Situation anyị nọ n'ime ewu nwanne nyere onye nọ n'akụkụ aka, nyere nwanne gị aka. Yes, emere na nwanne ya wide nwanne ya wide na ọ nọ na-eti na amụrụ ya n'ime ego na amụrụ ya n'obi ọgaranya, mana ọ na-ata ahụhụ. Inwe aka ị ga-enye ya nyere ya aka. Once na o si gị n'obi pụta nyere ya aka na Chukwu na-akwụ ụgwọ. Ofu onye anaghị achụ ego na ofu onye anakwa na-eri ego ọ kpatara. Ịmara otu esi nyere ya aka, abụle m na ya ọngụ tinye n'ọnọdụ a, ọngụ si ya nụọ nwaanyị n'oge na-eru eru, ọngụ si ya mụọ ụmụ mechie ụlọ, ọngụ si ya mee nke a mekwe nke ọzọ. Nyere ya aka, ọ Chukwu na-akwụ ụgwọ. Ị ga-eri uri ya, iri ihe n'izu na ị ga-eri ya n'ọnwa, iri ihe direct na ị ga-eri indirect. Agbakọ m mbọ ọkwa n'ego nri doni akwụkwọ ha n'ụba, ụba si na chi. Chukwu na-agọzi ndị ọhụrụ n'anya ibu mgbe ha nọ na bedroom ha na-arahụ ụra akụ na ụba na-abịa. Enyemaka inyere mmadụ agaghị akwata ugo ya emeghị ka iwuru ogbenye. O meghị iwuru ogbenye ma a na-achị gị mụ maka ya. Dere hụ na ọ nyere ya aka ka ọ kazie m. Inyere ya aka ọ ka gị osef ihe ọma ka ọnwụ, maka na ọkọ oke onye ga-enyere gị aka wee mee gị wangịrịwa. Mana ọkọ inwe onye ga-anatanwu onye eze ka ịwụ. Nwanne m, ụmụ ibe, nyere nwanne gị aka otu Naịjirịa si jụtọwa ọnụ, otu o si kọtawa ihu na anyị ga-asọvaịvụ, na anyị ga-adị ka ndị ogbu kakị gara ọgụ. Onye agha na nwanne ya, onye da nwanne ya koniti ya, onye agha na ibi ya, anyị na-aga hand to hand. Onye na-enwe nke ori nwanne ya nwere na onye tụ ya, ọkwa otu a ka anyị esi wee sọvaịvụ bụọ. Ọ na inwe paakị a ka iribe naanị onye niile nwụsịsịa, nwanne m, onye niile nwụsịsịa naanị ya agaghị ebi nkwe. O ji awụ dịka eri ha arịrị naanị ya ebiri. You must tolerate, you must help. Maka ahapụ sọsọ gị naanị ga ihe ebu nkwe, naanị ga ihe emenwu nkwe ihe nọ n'ime ya. Mkpọmkpọ ndụ kakwara mkpọmkpọ ọnwụ mma. Once na ọ ka na-eku ume, o nwere ụlọ ọrụ ya bara one day. Iri ihe n'izu irie ya n'ọnwa, iri ihe direct irie ya indirect. Ọrụ ọma niile rụrụ o nwere ụgwọ. Ihe ọma ka eji ama atụ, jirikwa ihe ọjọọ ama atụ. Eji ihe ọma ama atụ so that onye na-eme ihe ọma ka o jisi ike uru nọ na ihe ọma. Jirikwa ihe ọjọọ ama atụ onye na-eme ihe ọjọọ ka o sere aka ya, maka na ọnwụ dị na ihe ọjọọ. Na-asị biko nụ, oge anyị nọ n'ime ya, onye ọ na-ahịzi ọnwụ, ọ kpọchiri n'elu mkpọchie n'ala. Anyị ihe ejiri ụjọ dara egwu n'elu. Onwe igbo ruru inwe iko rice na-atọ, onwe onye nwere ọrụ hafụ iko mee ya, ọ ya ga long way. A na-ekekere ụwa ya agọzi gị. Ndị mbụ na ndị egere ya agọzi gị, ndị a na ya agọzi gị. Mmụọ niile ha na ha so wee bi ụwa, ndị niile ga-emetụ rice ahụ ọnụ ha ya agọzi gị. Ihe ruru ihe ọma imere. Ihe ọma amaka, asụ na ọ ya agaghị na ma sị ka chi foro anyị eke fotara anyị ori, nke foro anyị ori fotara anyị afọ. Asị m o ji ngaziri biko ya chetakwa onye ji aka ka ọ gaziere anyị niile n'aha Chukwu nke abịa.